iji merube mmemme ụbọchị mba ụwa maka ọrịa sickle cell. Otu Chie Empowerment Foundation na-agba mbọ ịkwado ụmụaka na-arịa ọrịa sickle cell achịkọbago mmemme nke ebumnobi ya bụ inye nkuzi ma nye nkwado ọpụrụiche maka ndị ya bụ ajọ ya metụtara na steeti a. Ya bụ mmemme bụ nke ebugodo ụzọ mee nnọọ ngagharị n'okporo ụzọ kụziere ndị mmadụ ihe tupu wee nwezie nzukọ atụmalụ ndị ọkachamara na Prọfesọ Dorakụnyere Women Development Center dị n'Awka, bụ ebe a dị kpọkọta ndị ọkachamara n'okwu ahụike na ndị obodo dị iche iche ka ha bịa tinye ọnụ n'okwu. Onyinye Agụbeze ga-akọdalu gị akụkọ ana. Mmemme ahụ bụ nke isiokwu ya bụ Embrace Sickle Cell Warriors, Uniting for Awareness, Engagement and Support, bụ ndị chịkọbara ya bụ ndị Foundation Healthcare Organization ndị gụnyere Anambra State Ministry of Health, Anambra State Health Insurance Agency, nakwa ndị ọzọ tinyere aka bụ Federation of Catholic Medical, nakwa ndị Delta Students, nakwa National Association of Zoology Students, nakwa imerime ndị ọzọ bụ ndị tinyere okwu ihe na-echere aka mgba gbasalụ ndị na-arịa ọrịa sickle cell nakwa ka esi egbochi ya bụ ọrịa. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ ka Oriakụ Chie bụ onye isi otu ahụ kwuru na mmemme ahụ bụ nke ga-eweta ebe a ga-anọ kparịkọta ụka ma wetakwa ụsa dịrị ọrịa sickle cell. Ọ dụkwara ndị ga-anụ nwanyị ka ha nyochaa onwe ha nke oyibo kpọrọ genotype nakwa ọbara ka e wee gbochie ọrịa n'ọdịnihu. Oriakụ onye nke gbadoro ụkwụ na mkpa ọ dị ka ndị gọọmenti tinye uchu na ọnọdụ iweta ụlọ ọrụ ndị nke na-ahụ maka sickle cell ma nyekwara ndị otu ha aka maka ndị bụ ọrịa. Ka ọ na-ekwu okwu ka onye Managing Director nakwa Chief Executive Officer nke Anambra State Health Insurance Agency bụ Dọkịta Simeon Onyemechi, onye nke nọchitere anya ya bụ Dọkịta Ada Okechi, mgbe ọ na-akọwa na ọrịa sickle cell bụ ihe nke dị n'ọbara nke na-akpata na etuto ekwesịrị ekwesị nke oyibo kpọrọ hemoglobin, nke na-eweta otu ọbara si adị n'arụ mmadụ ma kwukwa na mgbu, ọrịa ime arụ, anemia bụkwa ihe na-eweta nje n'arụ mmadụ. Wee kwuo na Asia ewepụtago amụma nyere ndị bụ ọrịa sickle cell. Dọkịta Onyemechi kwukwara na idebanye aha na amụma bụ nke pụtara $12,000 kwa aha ọbụla. Ndị ọzọ kwuru okwu na mmemme ahụ gụnyere Nnaemeka Okoye, onye nke si Chukwuemeka Odumegwu Ojukwu University, bụ ndị na-amụ ọrụ dọkịta bekee, nakwa Maazị Charles Okwunga, bụ onye nke si Nigeria Correctional Service ngalaba Anambra State Command, na imerime ndị ọzọ.